Igbo bụ Igbo ndị ọma iji eme ọnụ, Igbo nne mụrụ mụ, Igbo nne mụrụ anyị ncha niile. Anyị abịakwa ka anyị si abịa taa na ife anyị ji maka ya wee zukọba okwu akpụ n'ọnụ na aka aja aja na-ebute ọnụ mmanụ maka na ndị Igbo si na onye ruo megịnị orie work and chop. maka na akwụkwọ nsọ anyị na-agụ si na ọ ga-esite n'akara aka anyị were gọzie anyị. Nna m si na ịkpọ ihe ị na-eme ihe o wee bụrụ ihe. Anya m akara anya unu n'anya ebe onye anyị na-enọ bụ Chief Mrs. Francisca Chioma Obi, the Madam Big Ben, mkpọbirizi ọ bụrụ MBB. And that MBB abụrụgo a trademark, ọ bụrụgo a franchise. O jezugo mba ụwa niile na obi ka anyị nọ n'ụbọchị nke taa, maka na o nwere ka anyị si wee nụ kepu na oke ite niile a na-achụgharị ndị mmadụ enu na ana n'ebe a ka ọ dị n'ọnya bụ oke ite niile. So ka ọ kọwara anyị ije na oke ite, maka na ajụkatara m ajụ biko na ọ bụzikwa ofe onugbu a ndị ọzọ na-ete ka ọ na-ete na nke ọ dị iche. A na-ekwu oke ite wee dikiri anya wanted na-achụ ya achọ, ndị anyị achọtaghị ihe n'ebe a ka ọ dị. So biko nna anyị soro udo ka ite kee n'otu na m bịara ịgba ama maka 5 million nke m. Eji m nnekwu infọmeshọn abịa. Biko ọnya ka anyị bịara olu ka ọ kọwara anyị onye nọkwu ya n'akụkụ and etu esi wee malite ije anụnwa, maka na ihe m fụrụ ebe a o riri m ọnụ, mana adịrọ m surprise maka na ịkpọ ihe ị na-eme ihe ọ bụrụ ihe. Ndị be anyị ọ na-esi na nke onye akarịa ka anyị nukene from the horse's mouth. Na nnukwu nwanyị na-esi nye ya na-ehi ụdọ, etu sokwara nye na ọ na-esi ọ na-achị ọchị, ị na-akparịgoro ya, ọ na-eghe gị ọnụ, ọ na-eje ebe ọ na-eje. So biko mommy, the floor is open ka ịgwa anyị onye bụ kọwara anyị etu ije a si were bido, maka na ijos ha teta ụla zaba Madam Big Ben. Onye nwaanyị gọzie gị. Ndewo no. Daalụ nọ. Afa m bụ Mrs. Francisca Chioma Obi, the Madam Big Ben, only Madam Big Ben I know. Ekwu aka aja aja Na-ebute ọnụ mmanụ. na-ebute ọnụ mmanụ. Yes. Kedu si wee malite ije a? Eburu m n'obi na mma aga ije a. Okay. Ihe mbụ n'obi nọ mgba m na nsị na mma nọ na bank nwe kọmishọna na-ekwu nọ ebe mma mmecha ngụcha akwụkwọ pụta mụgba nwa ife chenji enu, mana ị mana ekwu na ego pụrụ ọgaranya n'aka anụ ome ndị eziokwu pụrụ ọrịrị. Ife chenji elu Big Ben na ọgọn top, ọ dịka ọ ya dị dịka ọ na ọya dị, wee bido wee malite wee mebe buns, wee bido malite mebe buns, mburu buns obere bucket na-eje na ihe anyị na-agba mgba store nje na store nke asịa goro ndị nwecha kios goro na agụrụgo nke ma ego na-eme, na-agụcha ya nwe obere na-eme ya etu a na-enekwu efu na ala ike buns maka na aka ọ dị ka ekwetara m na Chineke ji ife na-epe nke elu gị isi ebe a ịdachia m ihe ya anwụọ nke o ji egozi m mgbe ebidoro ebe buns megide mgbe anyị na meat pie rụọ meat pie na-eme mmanya imetụ mmanya na-esi ọnụ mgbe ahụ ma nọ na tọsụpụta etu ahụ, mana imetụ mmanya ya let me move if I go bicycle. Go bicycle. Ndị a na-etinye ife a na-arụ ya showcase. Go ofu. A na-ekwu gị ịbụ. A na-ekwu gị ịtọ. Ego gide m ya ruo 10, ruo 12. A na-abịazi ụtụtụ abịakwuru na be m na-ebu because ndị snacks a na-ebu na-apụ.
ka a na-emekwa ya bido mee popcorn onwe popcorn pụta ube mgbe ahụ na-adị colored ibe ife ụmụazị na like igo the popcorn ife ndị ya bụ ezi nwa popcorn na-ebu ya na supply na relief market ha na-enyere m aka anyasị etu a na-enweta mba ito n'ime eme ụla jide gị ime gịnị ị na-agbu ụla onye ọsọ eteki over ma mụọ ma Big Ben o ma ụmụ ya ishọt ebechego m ife mmepe na achọghị m ibe tata maka the journey dị fa anyị na-ekwe na-eme dị popcorn ọ na-agakwa afịa the stage ịmago ya chi ụmụazị ifu na ife na ya ụdị ezuchala m imecha expenses n'ihe mee na ya na village bụ na Big Ben lụtara ụlọ n'Ọnịcha mbiri na be m maka ife si ebezi na-esi ka ọ dịka abụ na ọrụta hụ na anyị nwere ike nabazi village mfu na osiri ike mmebe maka mgbe m na-ebinye eso mama m na-eje afịa na-enyere aka na hotel na-eme everything na na aka ma ụmụ apa dị ebe primary 4 ka m na-agụ chere ukwuchi ụmụazị mgbe ahụ m ji igota mama n'ego na-ele n'afịa mburu pan n'isi mmiri na-ezo gbere umbrella onye bụ onye uche kpakọrọ ọnụ ebu pan n'isi wekwa umbrella tinye iwe mara ahụ eji m ebe si bido ozugbo m buru nje umbrella ahụ gbamgbam mem wum n'aka m aka m na-acha white jidekwa ya so I say to Anaka wee bido ife na-esi ka na-aga nsịrị m esi my mother sincha nwa ya takwa afọ ọta mee ya so rest in peace na nwa ya mata afọ ọ tara na mgbe aka mmanụ na-enwe ihe ọsị m na ife ịchọ ife ijiji anya kpọrọ gị mee gịnị gị jesi hotel gị jesi gịnị hotel na ka obe n'ebe ọ nọ na business all the too tedious and they eziokwu isi mama na ife na aka njọ kan tinye nnu okay na me can see what jollof rice maybe pepper soup maybe mago na salad even ogbo mgbe ahụ je chafe na market what have salad Big Ben ya bata dị jollof rice ife o da azụ bako okweta osi mgbe mana afọ dịkwa ya na okwetara na nwa isi etubesi okwu na etu si agbakwa ụmụazị mgbe mbido iru ebe aka si ha unu eme nkwa ife dị n'ife n'ebe a yiri kpochakwa ego mmadụ sevu unu eme nkwa ha sị na ha emenwu maka ama m n'ife a ọ bụrụ egwu ụmụazị ya ma na-eji nwa egwutati nwe bibi mgbe pụtara anyị wee bido sibe nri mana agakwa sie salad mee salad ndị mmadụ na-abịa nsi ya ebidokwa m sibe anaghịzi m permission ebido m isi nri iricha vegetable okra then ebegide ugo oju bezin na ụmụazị m na-anọ bigide ugo esokwu m ebi ife aka m abata ma ga-eteko test anyị bido na-esi mana ụmụazị a Chineke ji ya gozie m Chukwu werecha Big Ben ewere ụmụ ya ewere tọpụ ka anyị si eme mgbe ọ bụ bọsị m meghere restaurant m etu a sibeghị ụnyaahụ mmeghezi ebe a na-elezi nri adịgo m ime as at 1988 bụ afọ ime 1988 wee meghee ya meghecha ya That's 7 years to ụtụtụ aga nwa m ije tọgasị aga afọ ime ma but I have to go to the market and buy things I have to go njebe otu ọchebe aka na-ejekwuta azụ ndị otu anyị ama ikwe asị na-ejekwutie di mbụ dịkwa m na moto ejebe otu ọcha jekwuta azụ mba na m na-eche ka mba na mmiri ndị ụgbọpụta ịgbagba na mmiri jee nata ha azụ nje ebe a kwute nata azụ mbụnata ya anyị agbaba ya anyị nkọrọ like anyị arụkọba ya tiri oisi ma Big Ben onwe onye a na-akpa arụsị ma na arụsị agụrụ anyị niile so mbịa na-esi azụ joko na-emekwa anụ nchi na-enwere ụzụza na ụtazi mee ya ọ na-akakwa na-ebuzi dịtị na-ebu anyị na-arụkwa ọrụ na-eme ya mmekọta mkpọ ndị be m ha na-eguru ozugbo mgbọ ndị be m isi ekwefọ onye ga-aga mgbapụrụ ya n'ọnụ maka na disemba etu anyị dị afọ ụzọ anyị atọ n'ime ụlọ na-eme saladị ha dị apụ ndị be m nwere mgbe onye asị ya nne onwe na ihe na-apụ na mbọsị ya dị n'ime ụlọ ka di ya nọ di ya chọta gị onwe na-eje Christmas ha nwere face salad section maka salad bi na dị na too much
say number say anu dia I've gone on you no ke ya no tibia so I need me ko na catch team onye ka no CKC who be say na me choko kita ya na kita be kpọ ndị na-emecha ọka kwụọ ọfụ ụgwọ ụmụ say na-emecha ọka na asụ ụlọ ya ga ebe mbi ndị otu nke aka oshon gafeta nye onye anya na gate afọ ebe ọ na-emecha ọkụ bụ ife ọgwa ha bịaba na nwa gaghị na-emecha ọkụ ha nye onye anya chido ọsị abata bata na nwa gaghị na-emecha ọkụ anyị nche niile ma mụ tọrọ m esila na nwa na-acha anyị n'azụ ụlọ ọkụ nwere ike ruo 100 mgbe aka na-esiri ya anyị nwere emecha anyị na-akwụkwọ ndị na-emechara anyị ụmụazị ya nata akwụkwọ daba akpa akwụkwọ emechara ọkụ na-esi maka anyị na-esi chicken pepper soup ọ na-akakwa very well so otu aka isi wee megidekwa na-eme ọ na-aga na-eme ọ na-aga anyị na-enwe contract ndị mmadụ na-enyekwa ya onume ha mgbe anyị siere ndị mmadụ nye kwụọ 500 naira ije sie ndị mmadụ nye agbamakwụkwọ kwụọ 500 naira 500 naira. yes anyị na-emecha wedding cake na m achọghị iche aka niile buru n'ọnụ na-achọ m ka m na ebe ọ bụ na nke a ga-asịtele ya ma wedding cake onwe nke ịgbọ mmanya aza oo chinchin bụ akpa flo one ka anyị na-adọba a na-agba krismas anyị na-eme ụzọ ekee ya onye ọbụla na-eme ndị mmadụ na-eko so otu aka isi megide ife na akakwa ihe njibatazie Lagos a ndị mmadụ na-enye m ọrụ nwa nwaanyị bịa n'ọdị ndị mmadụ na-asị m bịa siri ha nne nwoke na Lagos megide mmụọ m gwa m maka ihe amụ ife ya bụ eme ga ọ dịghị mma ụzọ mmata esi kwa bọọgụ nwoke na nne ka nchọrọ shọp ụgwọ fọsọ ntị mmadụ sị m na ọka mma na kịta anyị ka yọng bịa were ume yọng abịa chụọ ego na Lagos nwa Lagos ya na-emega ọfụma nkwetakwa sị ka ọ ghara ịbụ nnọgide nsigide n'ibe ọgụ nwoke nwande enwere ike ruo nwa ogburu ọsị gị na bie n'isi gbo onye na-enye na-esebe mgbe nweta ebe anụ na-esi na main road ebe anụ before yes so etu aka nye aka anyị nọzikwa na-enyu ya o ekele dịrị ụmụ m ekele dị Chukwu werecha Big Ben na-ewelu ọkọgbọkwa nwoke niile ehe nwewe ya gbakwa na-eme tigbo ụzọ gboo ụmụ ya bịazi bụrụ ebe a ka na ụmụ m ka Chukwu ji wee mgbalụ m Krismas n'ụwa and mmụọ ama elozi ikere ndị kọstọmas m maka ịma na imekọta chalenji iwe ga emekọta sị gị iwe ga ego ofu mkpụrụ moto asị abịanụ agwa m na nwa ya na-ezu ohi gị ka ọ ma ọ na-esi fọ na-ego na-anakọsị ya ka o ji ekpedetin mana ife ndị na Chinefodi kọstọmas a na-abịa mana ana m ewepụtakwata m esiri ndị mmadụ nri o ana m eji obi m ibebe na paakị ife eji esi nri crayfish bụ na akpa ka m na-ebu ya ịpụta enwe m ike ịpụta ebe m na-adọba ife bịa 400 rubbers of 100 cans of groundnut oil agbara esi m eke fia so adịghị eme ka m kpịa maka inye m ego nsichalụ gị n'iwe ike na-ebe akwa mgbe ị na-enye m ego mana nsichalụ gị nne ị ga-afụ ego anyị inye m nne ya For the value of the money. ị ga-afụ ya so abekata de mgbe mere tana iba na the staffs mi fa na bomba achoba nke se biko ke se no nya na ni modo na se amago mi fe yesu mmadu mana ama kpacha igwe ha se no otu se achoba ụfọdụ gị nwe kwụcha ọ bụ na ị nọdịrị ya ha ya ekwe na nwa m ịba achoba ha nwa m ịba achoba plus ndị na-arụ mọrụ na kitchen ha nwere ike kpachapụkwa ya ma still oyi the beginning of that ash ihe bụ dị achoba bụ na ife aja kpọm achoba bụ na na-esi excess food Mommy, are you done? Mommy, I have a question. Yes, sir. I have a question. I know Akajaja. Yes. Because all I want to go consume them, but no common entrance or junior work. Junior work, we taught us senior work. Senior work, and I was Jamba, the highest station. Highest station, and I wasn't getting by year one. Oh, sure. Mommy, enwe bi kwuru okwu tọchịrị nkịta isi na mbụ na akọt ogo mgbe na-eleghị anya n'aka isi na ide ete kutest nne nke ezi nne anyị no kutest ezi na elobisi ya
And I've been a corona. Ujung, no contest. Oh, Mama, when you were in car, everybody would do on a June. I'm December. June. 5th December. Oh, now I'm on 29 December. Yeah, no, again, my husband. Birthday mate. 29 December. Oh, really? Adoption and I back it. Let's talk king. Let's talk. So, mommy, I don't challenge you now. You can go diggy. You say, can chara chinik, sick and a big bear. Yes. I can chat chinik, sick and a big bear. You can chat big bear, sick and no more. Naira I know the kita. And why you want to the industrials? Kita. Problem I didn't work at it dear. Because I've got so many women. Actually, may you as a lie. Ashash, man, or woman, you try a labono. Yeah, I'm fat. You can't try a boy, one is one, is to take care of my children, is to charge a hair. Marazem, when I gave it, Connie, when I gave it, you can jog him by in a video from Eagle Bonds. Now they 10 naira bar, 5 naira. See a banana, my. Go bicycle na my. My snacks na meat pie na beauty. Big Bear. Also gina eme boss now. Big Ben is a boss man. Bunch of EBUTE can go and keep his yoke. Yin in a book, it is honorable, it is the Benkiki. Bunch of EBUTE maybe the bones. Big Ben to Savannah. Namame. Maganguzi. When you are mad in a cake to him, obey, you got a good one, you mad Nakamba, or Chopaco with Pana. Ego, pride. Madame, I'm new wake. Can't listen a win year. Nigger boss. You make Yaba. You remember now my mother, may her soul rest in peace. Amen. I come there, you was Yota. Mom, you may go grandpa. Where'd you go grandpa? Wow. Yeah. Where'd you go floor? We did it maybe. And the video, I age is because then we come in is a come go ahead and bless them. Because I can't. So in this moment, you're talking about go. Malay, what we could hear. When before that, even a cousin in John, one option. I support you. Magana, baby, the other is fire, no pick is it. I chose it because or support you. Okay. Thank you for that very wonderful answer. Makano we yam motara eba. Imana ojuju ogada adiko nog. Onya ka nna agwa ndị mmadụ ife onwu na imanitere na eme n'ụwa. Ọ dị ha anaghị very easy. Ima na ima succeed from it. Ị ga-enwerịrị obstacles, ups and down. Ekwe na ekwero. N'oge nwa bụ onye na-eme ka ọ dịrị isi no. Na nkweru n'onwe my believe in myself because when you believe in yourself. O nwere ife ndị oyibo na-akpọ self-sufficient. You want confidence in yourself, believe in yourself that whether good or bad, I must make it. O nwere ihe m chọrọ ịjụ the Madam Big Ben. MBB signature. Yeah. Ijo suru lotia na nlo CBN ka nna gị esiri nyi ka nne gị esiri nyi maka na o nwere ife na-adị n'agbụrụ nwe nke adị n'agbụrụ maka o nwere ndị tichara egwu nwụọ ụmụ ha etinwu ha egwu o nwere ndị mechara ụka nwụọ ụmụ ha emenwughị ụka o gosi dat na ọdụrọ na agbụrụ ha n'ọsọ na one man ahụ one woman ahụ ka ihe niile ahụ ga-eme end ya. So achọrọ m ịma kedu ihe bute kedu ka isi dị maka na onye ọbụla abaha na kichin rie bọns ọ bụrụ ga eketa ịjọsọ kedu ka isi were kedu ebe isi nye a si wee bido ebe o si wee bido bụ anyị ka njisi ụlọ dị ebe yes na nne m nyere m eku n'aka
Oge na-apụ na nne m nyere m ego n'aka. Okay. Mama m si na mgbe ọ mụrụ m nwere gbaa den nwere house girl. Okay. So to say me ọkwa otu ansa hustle gosikwa hustle. O were m okporo m oje no table. Okay ma gba n'ugwu. Okay. Ọmọkwudo m na table. Oje na-eje na-eje. Adị mma m na-esi m. So onye ka o megidekwa mgbe join ya na-ebido m n'oge asa primary gịnị nke tọ papa m so rest in peace. O mboso be nsi cho phone na dey esi ife gba na-egezigbo mangala asa ọ bụgo na ajabụla asa iwere ihe eji ofe onugbo ne like na ahụ isi azụ. Okay. Enwezi ezigbo azụ na. Okay. My father were by teach ofe onugbo because mama m ha nwe hotel mana ha dị achọka ka anyị na-enye aka ha na-insist na anyị ga na-esi nri n'ụlọ ka anyị wee malite etu esi esi nri because I dị 3 girls. So I dey je buni na hotel anyị. So ana m esi nri n'ụlọ. Ọ natakwana m nke mbọsị oyi esi nke ekwa. Mụ na ya na-esi ya mmụta isi nri ọsịsọ. Okay. Na-enyekwara ya aka. Okay. Wee na-esi. Ọ na-echekwa dị ọrụ mgbe m bechakwa n'ọdị ọ na-atatakwa ọrụ. Okay, now nkọwa bụ na nne gị siri nri. Nne m siri nri sigidekwa ya wee nwụọ. Then ụmụnne gị ndị nne ji gị na ha o nwere ndị ụmụnne gị o nwere nwanne gị sikwara nri? Nwanne m nwaanyị nọkwana ya nke ntọkwa nọkwana ya na o sokwa m esikwa. Are you serious? So na ndị nne ji gị na ha ụnụ dị ịtọ na-esi nri. Mụ na anyị si dị ịbụọ onye nke ọzọ aka eso mana ụkwụ adịrị. Okay. Now o nwere ihe m chọrọ ịjụ maka na dịka Adachi na-adebere ego na banki Teresa trejọrọ ụmụada Edu ọ sị na ekenecha Chineke si kene dị gị Big Ben ekenelu gị ụmụ gị. Onye m chọrọ ịjụ ụmụ ole ka ịbụ? Ụmụ Chukwu 6 ga-adị. And the 6 niile ha na-esicha nri? 6 niile nke ịbatara biye nke ịbatara ma nke mụ na ndị a na-esiri nri. Onye nke a fere mmiri nsọgisi ebe ọ bụla ọ nọ diọkpara maka na Big Ben na-esi ncha n'aka ka m gwazi ụlọ eziokwu mgbe a nụrụ m mgbe bata ndị mother in like ma ndị nwunye di m nne di m mpụtasị maka anọ m n'oge class 4 to do 5 ka ndị wee mụọ ntị a na-asị nwa esi ụkwa ndị Big Ben eri na sabi onwe ọbụla nne m na-esi nne so ọ bụrụ na m esi nne mana taa isi ike bakịta si na ọ chọrọ iji aka ịba kichin ọnụ ka m kọbara di m kwụsị ịba kichin. Okay. Mbụ Big Ben na onwe ya o yiri anyị ka ya. Are you serious? Yes. Wee rukwa echi ọ na-agụ ha. He baked my 10 years birthday cake na banana bread. Ọ na-eme like pizza. o ji anaburu akwụkwọ otu a. Ọ na-eme pizza. No cooking book. Ọ na baby sitting there. Ama ya manu mgbe no school. Okay. Ọ na-esi Big Ben askwa m ka testimony o nkwe. Are you Ya serious? wa John Takosin. Ihe mere na the team adigo wampụzi apụ Okay. because osi nni jere ebe jenụ osi nni wampụzi apụ Ọ kakwa ya dako. Yes. Okay, eze Dakosin. Ọ na-adagwa ogwu. Ezi na aka ya adaka. Ya nwere Big Ben gara esi. Mgbe di mgbe ọ nọ Okay, oge ọ nọ Togo. Togo ọ na-abụ nke ibu ka a na Bravo organization. Yeah, bravo. Ibu ka a na-agba ọ company ha. Okay. So customer si ihe na-eje Togo. Big Ben na-ehost na na-esi bata nji bido sibe ndị masị na nwunye ya amasị na onye bezie na ọnịcha nwa anya na-esi onye ọ na-agbaka be ihe nna. Okay. Nke bụ eziokwu bụ na ife agba n'aka maka na this ụtọndụ media house efuru ọ bụrụ onye ọbụla ka anyị na-eje agba ajụjụ ọnụ because na ngwere niile makpu amarọ nke afọ na-arụ and o nwere ebe ihe emerụ ihe ị mara ihe ị na-eme and anyị ejiri ego ewi na ife anyị na-emezi bụ ka a na-akụnye mkpụrụ ọma n'etiti ụmụ Igbo and the youth na-eso anyị n'azụ ma ndị anyị na-eso n'azụ
maka na agụ 1 wee gụọ 2 dịka nsi wee kwu na mbụ na mọmị o nwere ihe nsị ka njụ ọrụ ene n'afọ a iji mara Madam Big Ben gịnị biri gị uche iji were buka afọ ọnụ o wee dalikweti ihe ndere ọgbọ nke mesokwa bịa m n'isi Precious kitchenette ka m na-aza oh Precious Kitchenette That's a business name. Ndị mmadụ atụrụ ya. ndị mmadụ gbasara ya akpọ m ya even Polystar okay. wee shọta akpọdụ Big Ben ife ọ na-akpọ Precious Kitchen Precious Kitchen Precious kitchenette. ndị mmadụ ekwara aza akpọ m ya ogologo afọ. ife ọ bụrụ maka oge ahụ chere ọ nọ ka eziokwu Precious Kitchenette Simple names. ma bido ya da ahụ brother Precious Kitchenette Igbo ka o si. So Okay. that Precious Kitchenette was Kitchenette. so onye na-ekwu ya it was sort of odd. Yes. Okay. Somehow I think she started with my dad's friends. Okay. so ndị most of ndị oyi team Okay. so ị na-agba igbo Madam Big Ben Madam Big Ben So kesi ka Madam Big Ben has Lagos. mba o O si nke a kịrụzi the Precious kitchenette. because achọrọ m ịma. abezi knife na onye Madam Big Ben Madam Big Ben Okay. ka m gwezie Madam Big Ben wee make it register business Thank you. And I go back and listen. Okay, mommy. Okay. Emma, I na-akọ Johnny ya. Ọ dịkọ ihe mere na January to February. From January to December, within 12 months coming. Mana ihe take years. Anọ m ebe esi na ịdị ime na 1988. nke nọ Okay, no. Oh. my fourth child yes Onwe ka ihe esi ma mgbe o bidoro ịmụ nwa dị smart. Focus on ihe ị chọrọ ikwu. Fourth child was when she started the restaurant. Wow, out of the 6 pieces of On chicken. your 37 years birthday. The question, get this is It was now all pieces of chicken. Okay, mommy. Can you nwere ịgwa ịmara ndị mmadụ especially ndị East anyị ya ndị Igbo anyị ha dị very very diabolic ma afụ ha na ebe ọbụla a na-ekwo a na onye ma esi nri asị enwe ịga na onwe gị isi ọbụrụ mmiri nwa chụarị ka o ji esi N'ọgwụ ncha. n'ọgwụ ncha maka enwe ebe anyị na-adị eri na skuul mgbe m na-agụ akwụkwọ nso asị na dị nwa ji nwaanyị n'aka ka a na-akpọ dị nwa na o ji mmiri matụarị esi ofe akwụ chọọ na ọmụrụ matụarị ọ makakwa mma na ahụ maka dị nri cha afọ na-eju ọ na-ete eki nọ skuul niile kọtara n'ahịa sadị matụarị maka anyị mazi matụarị ka ọ bụ because matụarị dị ebe niile. So mommy, were you ever discouraged or enwe ndị kwuru such thing such thing mgbe ị na-agba mbọ At your peak. ị na-at your peak ka ị stand ya this Madam Big Ben because This a empire. ga-enwe nkụrụnkụrụ Yes. and the nkụrụnkụrụ a na-enwe ga na-discourage ndị mmadụ this diabolic mindset from ụmụ nwanyị na ụmụ nwoke especially ụmụ nwoke ndị na-abịa eri nri na nke gị through their friends bụ na-agawaga ebe a na-eji asachata ya etiri n'ito dịka okwu ahụ ịma ndị Bible gbara first. o nwere ihe na-esi nri ọ na-aga aga ebe ije wee gbuo enwebere egwu eme n'ihu mana ana m anụ na ntị mwezi ya n'ọnụ ụmụ nwaanyị n'ife onye kpọrọ aka ọsọ esi Ọ agaghị na ya. Just what? n'ọgbara aka ọsọ esi eta na nri mana nsogbu na-ekpe ekpere na-asị Chineke na achọkwara m nke n'ime ọgaranya ka a na-asị na m gwọrọ ọgwụ ego Ịbịa. That's ka afọ ihe a na-ekwu. ka afọ Ka a na-enye topic. maka mụ na Chukwu ọgbanụ mụ na Chukwu gbanwego m nnọọ ya nwa na-enye m grace na nchọ ka a na-asị na m gwọrọ ọgwụ ego nọ my testimony ya bụ ndị na-eke na-egwu na nyọrọ Chukwu ka ekwu na mgbọrọ ọgwụ ego a na-ekwu na mgbọrọ ọgwụ ego a ma n'ime mmụọ m mana ọ dịrị onye ife jụrụ ebe a enwekwa ike bụ na na-eme mana ọma maka nke ahụ mana ife mkpeta ya bụ inwe mmụọ inye mmadụ ife wepụta ife ko ife sie nri mmadụ esi nri njọ mfe ma chọgị Thank you. onwere ndị ka na-akọ ka akụkọ gị onye nọchakwa efu ya efu na ọnụ kwuru njọ ebesara gị ọ ga-adị n'akọ n'akọ gị. Yes. Mommy, o nwere nsị ka njụọ dịka ọkwa aka nsi wee jụọ.
Mommy. Oh, mommy. Oh, enwere mommy. Next of kin. Maka ama na indọstrị a nụnwa ma ndị na-esi nri ma ndị na-emegasị ihe dị iche iche na entertainment industry. O nwere ụfọdụ ị nwere ike ịnọrọ ebe a nọ na-asị na onye a chọrọ inyi ọrụ ọgwụ ya na ọya chụta ya na họteelụ n'oge bugoro ụzọ di na eye bifo wee nye ọrụ wee na-asị nwere dịrị experience ya. Enwekwa m ụdị experience ahụ atọ. O nwere onye na-achị ndị mọrụ kasị na edine m bifo nye ọrụ. Onye m ọrụ. Enwere m ụdị experience ya. Atọ na atọ. Thank you, ma. I think it's about how you carry yourself. Ka m bịa ọzọkwa nya bụkwa na nna ajụgbu gị na Mba o. nwaanyị ọma. Ihe ọzọ si ka m jụọ bụ nri a anyị na-esi maka isiri ọmụmụ na ịgụpụrụ m agụ. Nne gị. Okay. Mọmị Chinedu. Yeah. Ihe ọzọ si ka m jụọ bụ na amụrụgo m asụ onye akaebe maka ịma na ife anyị na-eme ebe anyị ejezu mba ụwa niile. Somebody wee sị m nọọ na ndị be Big Ben na-eme ha dị oke chọrọ ha eke nyi n'ihu n'ihu. Eziokwu ị na-eke nyi n'ihu n'ihu. O nwere ndị ọ na-abụ akwụcha agha ụgwọ ịbịaruo okeshọn ịkwụbazi ihu na ihu na enyi na ihu na enyi na ihu mmafe ihu a achọghị n'ihu a na ihu a ka ị kọwalụ m ya ọfụma ka anyị ghọta Ihe abụ okwu. maka na interview anyị fụrụ today bụ ọkpụtọrọ ọkpụ. Ihe abụ okwu. Ịntanetị a na-emezi mficha n'ụbọchị ọnwụ na ijekwara ịfụ ya na YouTube, ịfụ ya na Facebook, ọfụ ya na Instagram. Ihe abụ okwu abụ n'ọnụ. Okay. Nni abịa na anyị na-eke nni onwe m ka m ekwu mụ na-adụrụzi azụ because nna anụ ya nna asị maka abụ m onye na like ka nne enye everybody nne ma nna mbịa na that story mbịa na adụ azụ but o nwere ofu ife m chọrọ ikwu. O nwere na-asị everybody will not be your friend. Yes. O nwere ihe na-aza adị m eke oke n'ihe mana ndị ịma ihe ha ji ekwu ya bụ snail na prawns ka m gwazie nke bụ eziokwu. That is it. Ọ bụrụ ndị ka ha na-ekwu mana ha achọghị ịgba okwu afa. Oge snail na plums. Snail prawns onye ọbụla amatị ya. Ọ gara ọnụ. Otu a ka ọ dị. It's what number. Onye ọbụla etu esi ekere crystal champagne Dom Perignon 30 years. Oh. 26 years. Okay, 26 years, 30 years, Crystal. Oh, I don't know. So, onye ga-ese okwu. Okay. Ma ọ bụrụ na mmadụ si n'ọbụla occasion n'ori ihe ọnụ. Right now. Amata. Otu a ebe ike nwakwa m ebe a kịta. M fee an event. I have to go and greet him and hug him because I'm eating his money. Yes. Otu a lot of them aka nkụ. Ọfụ. Mgbọba afa. Ndị ọga niile ahụ. Ndị afọ teka na occasion pụta mme. Ndị afọ ụlọ mmadụ ha. I have to go and greet them. Ndị afọ ezudere na nka. Ndị afọ dogo. Ndị afọ onye nwa. Ha ka nkụ. Ọmọdé oge ma ha. Ihe anyị kwuru na snail a na plum ka ọ plums ha. Ege ya isi. Ma mụ na esi ejere. O kere nyaa. Mụ na ejere. Inyere. Ma atachakwuo na ata. Mommy, you just cleared the air because that is the bullet. Adị m obi jupụtara m na ajụjụ m jụrụ ga ndị etu isi were saa anyị ya bụ asịsa kwụ ọtọ. Yes. Maka na eziokwu ada agbaghị agbagọ. Eziokwu kwụrụ ebe ị ga-afụ ya na ihe a bụ nothing but the truth. Now, ihe ọzọ si ka njụkwa gị asị aka na-esiri ụmụ Igbo nri. Apart from ụmụ gị, o nwere ndị ọzọ ịzụpụtara maọbụ si n'aka gị wee bụrụ ihe abụ today nwegarụ their own kitchen ka ịgwakena anyị maka na inwego 6 na n'ụmụ gị. O nwere ndị ọzọ gbara n'ụbọyị ma ọ savụrụ gị
nwekwarụ their own squeezing nozi today na-aza afa nke ha. Enwe ndị na ndị nwunye di m. Okay. Amara afa ha. Yeah. No, ọ ha fa na so. Enwe ndị nwunye di nsa abụrụ. Enwe ọda nne mana ha na-eje ọrụ. Ibe na ozo bụta a na-enye ha ọrụ. Onye chọọ ndị akwamozu ụmụ obere akwamozu enye ha maka ha nọ na village. Mana ndị ọzọ dị nọ ndị mmiri. Ụfọdụ ịma na ebe ya bụ ịnọdụ. Ifu na ndịkọta bụ mana inwe gasị eki mana esi ego anyị ile a na-akwụ ebe ahụ. Onye esi anyị ka ọ nọdụ ebe ahụ. Ana nwere na-eji asị ya akwụna. Nwa ndị jechakwa na chetakwa azụ na ọkwọ ndami amụ na ha na-eme ọfụma. Mana ana m abụ na kọmpanị m like ndị weta smart ụmụ ndị na-enye scholarship like every year nwere ike bụrụ mmadụ na enwego m pharmacist na kọmpanị ma enwego m injinia enwere m a lot of them ma ndị nọọsụ nọkwa na skul nọkwa foto ma ndị nyọ yi nke ahụ. So ana m like ụmụaka haụzi mgbe nne anyị eburu ha n'ezigbo mmadụ fụ na omegede mma inweta admission nche gị na skul na akwụkwọ ụgwọ akwụkwọ. Okay, mommy, before I check out because I was not check out because n'ime ụmụ sis anyị mụrụ pụta onye ọ dịghị ka ya wee mụnye ọkụ nne ụta mmadụ si mụnye gị n'ime gị ebiakwa Big Ben esi ugbu o si bịakwa lụrụkwa gị kụnyekwe n'ime gị because anyị nwere ndị mụtara n'aka Big Ben because oshite gara bụ oshite na n'ime ụmụ sis anyị mụta kịta ka onye ọ dịghị ka onye na-afụ maka Big Ben n'ime azụ ga-abụ egwu mana ka nke bụ eziokwu mụ amachọghị ka ụmụ ndị nwoke sie nri ndị nwaanyị mana Big Ben ha n'ime and I'm good mana ndị nwoke na sọpọtụ onwe ihe ọbụgo juru n'anya asị nwoke abịa kwụrụ ha n'azụ ha nwatọsịrị na-ada na-eso ada na-eji ọkpara onye nke ọzọ nọ ofesi onye nke a na-eso nke ọzọ nọ ofesi. It's not about production, it's about administrative part of Yes. business. Yes. It's not about the production, it's about the administrative part. So na abịa na ya ka m gwezi ma ya Chineke mba anyị esiwo nwa anyị. Otu a mmadụ sikwa wee ti mba ahụ. Chukwu gozi ụmụ nwoke ka na-akara aka ha otu onye nke si enye aka ebe mana nwere biznes nke ọ na-apụ and I'm praying na Chineke eme ka nke ahụ wonder ọsị ọ ya nwụrụ nwaanyị na so ya mere ya mere ha ya na-abaghị ụmụ nwanne ha na-akwụnye ha na-enye ha aka onwe nke ahụ ajụ onwe ya gbaji oke lọtara isi ka esi oshọn biko ka elo ya ga obodo ya oshọn ya ọmụrụ ya na-eme nka you understand onye nchọ wee ha na-eme ya pefo ka ọ na-aga aga. Final question, mommy, from my side. Nye a unu na-esi maka o nwere ebe nna ofu ụbọchị ofu onye si na Big Ben bụ sọ ndị ọgaranya ka ọ na-esiri nri na ọ na-esiri onye enweghị ego nri. Mụnwa abịaghọzi jụbazie ya ihe obi nụrụ nsi na ofu ụbọchị na mma akpọgụ face to face ka m jụọ ọgụ na ọsọ ndị ọgaranya ka a na-esiri nri a na-esikwuru ogbenye. dịka ụtaba let me say ihe mere ụtaba Here men can help one man. The Big Ben industry. Yeah. Abacha itego aka niile arụrụ maka na nni ọ na-esi nke bụ eziokwu na o nwere ebe ọ na-ahụ mmadụ ruo na in life n'ihe ọ na-eme. Enwere class of people ga na-achị ya. Ogbenye nyere ya ego ọ sị na ọma nsị. Ogbenye nye ya ego ọ ga-esiri ya nri ma niile na ọ bụ n'ihi emenwe so ọ bụ na ịma mmenwu ya maka ọ dịkwa na like nwa nwoke yesterday ọ moto ka m ji wee o ji bịa Lagos mụnwa ji flight wee bịa so ọ pụtara na flight aha adị egwu na-enweta na onye na-ekwu na this PA ọfụma so coming to ihe ọ na-ekwu mbụ nwa nwoke ọ rụtụrụ aka n'ife a kịta gbasara props a na-ekwu ya na nni na-esete na ọ na-achazi ride so props yesterday onye props Proms na-asụ
isu imu nsogbu agwa ha ma afọ na atanọta ka mma afọ so I need the home voice. so the prawns Yeah. the prawns who because I'm a billionaire. Okay. That's why I gave me yesterday. He gave me prompts yesterday. So I had any poor people. So mommy, you're juro kam sare kita. mana mmekwu okwu If you got salmon fish, if you got salmon fish. Afọ champion na. Mana we all the come grade by grade. Mana secondly, the boss on the organic kind of thing. Onya kan apart on dog, I can mmekwu okwu ihe maka ọbọsọ m gbagoro ma jụọ na ndị ọzọ gbagokwa m ya jụọ m ya ndị na-ekwu okwu ahụ ịmana ogbenye ya bụ ofu mmadụ abịa n'ezi anya ị na-ebu ha na-atụ ụjọ ha na-atụ ha ya ajụkwa ese ụfọdụ asị mmadụ nwere ike jụọ asị ya gị nọbụ gọvanọ Big Ben nọọsụ ya nọ 20 million o nwere ndị na-esi isi ọbụkwata even before mbe Lagos ebe sie nni ọ bụ mgbe m na-eji 20,000 esi Nicola onye si bịa sie 20,000 eji ọsọ nọ 50,000 ka ọkụ ka o wee believe iwe bunye Inye receipt, ha wa Arụgharịa receipt. ọgwa ndị friends ya Ego na-ekwuru Madam Big Ben. ọ bụrụ odogwu mana ya ka anyị ji wee mezie menu ịmana egwu nọzi n'aka ndị ọgbara ụfụ o mezie ya wee nwee class anyị nwere regular food anyị nwere premium food nwezie nke na-esi prestige very soon We have one more. very soon onye afọ another one anyị na-akwado itinye na onye bezie ịbịazie ịchọ ka ije sie nri nke ndị prestige siri na ya ka ịchọkwara nke isi agwa price ya ịgbafuo ọ ka mma na mmadụ kwere ka ọha onye egosi unu na m chọrọ ka m na-esiri obele na-esiri nnukwu onye bata nji wee kewazie ihe ka ọ dị o kwerezi nwa idea ya na Original. oke wee mee ka onye bezi ọmanụ nke onye chuzi mana ọnụ ga na-ekwuri okwu mana mgbe ekpekwa ekpele o ka bilonias na-akpọ m ihu ka o were m aka onwe onye bụ na-eme biznes kọstọma na-aga ọrụ akpọ ọsọ bilonias bịabanụ chukwu ya na-enye ụlọ na-enye na nchịkọta kedu ihe ị nwere igwe the youths especially ụmụ nwanyị ndị nọ na the age of 20 were gbagotebe The youths. the youths Ma ụmụ nwaanyị especially ụmụ nwanyị ma ụmụ nwoke. because ihe afụtaziri bụ ọlụ na-agbụ afefe afụtara bụ ọlụ bụ onye jụọla ka ihe ọ ga-eme achọrọ m ịmụ ọlụ aka kedu ọlụ aka ịchọ ịmụ pedicure si onye ka ị na-epedi Nke ọzọ tụgị bread ya ma kọzi ọ bread. I blender Amami ha na-akpụ ya. and ha n'anya dịka ihe a na-ekwu kịta ịfụ na Madam Big Ben ya MBB etiwo na BBN because o nwere ndị na-arụkwa BBN asị ọrụ aka ndị a na-akwado And the next month ọ bụrụ 6 months ha ga-eje maintenance maka nkụwa maka ntiwa ntiwa So- 2 times a year je maintenance. enwere ihe Ọkwa mmadụ ka a na-aya. Yes. ndị nne ya na-eme ka ụmụ ha mụọ ọrụ aka ma ị na-eme pedicure ma ị na-eme Eyelash. mgbe ị na-eme isi ha tinye ụmụ ha ka ụmụ ha si bido na be ha mụọ ọrụ aka gbakọ ya eme ha enwe ka nwezi na edi sekuriti kpata nji wee pụta n'ụlọ mgbe nọ be nne m ana m eso na-eme adị m achọ ka mmadụ mere m ife ihe ego na-afịa m arụ so mbakwa beti m ife na-esi ike na-eche ka ekpesara ego mgbe bido ọ bụ na mgbe mma m zụta ma zụta na ihe m na-eme mmerụ ebe a nwere ike mekọtasị ụmụka ụmụ mgbe ruru nna kpụola nne ebe sa akwa nne m ya nne anyasị mma na-ebe mmekọta ụmụazị isi chukwu nyere m sị ebe ka m ebido onye na-enyere m aka mbegidekwachi ifuru nwa ọdọ ihe na-asụ ọgwụ chukwu ya chukwu ewere ya gozie so ihe na-ebuka ndị nne nke abụ na ya na ebe akịta ụmụ ya ba mechi akwụkwọ adịna oji etinye onye ọrụ n'ebe a na-amụ nne ya nwaanyị nọ yunivesiti ọkụkọrọ anya a na-etinye o nwere ego na-eji eti o nwere o mechie akwụkwọ je mụcha ọnọdụ skuul
ịma na onye original always to ana holidays onye eti ụmụ akwụkwọ ibe ụmụ akwụkwọ ibe na-anata ifu na na-ebido n'oge na-eti ụmụazị ọ bụkwasị ịkwụgharị je na-achọ ndị ya nwanka ifu na-ebido n'oge na-akụ ụmụazị mmụọ ịgba mbọ onye ọ na-akụkwa ya ụgwọ ya ma na-akụkọ nọ Mexico bugo nọ everything on the home because see ma pọjọ obodo you may go there just snap ọgwụ na onye ọmụrụ n'obodo agụ ama gonya so ka ndị nne yara na overpamper ụmụ ha maka mụ ọkwa bụ ụmụ ife a na-akpọ mpụcha abụọ na-agbata na be m n'aka anụ step ụkwụ m na step na 3 decades ga ibinye mana ha nụ ha na sound na step onye ọ na-akpọ ịkwado ọfụma imete nọ isi ọ bụrụ na chukwu na na-enyere anyị aka gị na na ọmụ lefti nne m akụka m oke ma ọ dị biko ịma na dịka na mbido ka ịkọwara anyị maka anyị ma na ọmụmụ onye bụ nke onye then ama na ọgwụ aka m anọ ebe a nọ UK US bigi so mọmi o ka ịgwa ọra na eze ndị nọ n'akụkụ na anyị gwa ma ha mana ka ịgwazie ọra na eze ka anyị wee nwee ike were chịkọ onye mere njibụrụ nne eji mara na mbụ nne Mrs. Ezinwa Okeke nwunye Ụdakpu enyi ni Obi onye nke a bụ anwụ Akụchidere Diabara Big Ben the Ocean Biggie mmiri na-ezoro ọra oke lion the madness of no my third side onye nke a bụ Uju Obi Mrs. Obenuju Obi Mrs. Obenuju ndị a na-efo unu atara m ụtọ mana baby of the house ọbago m ọnụ. She said I'm the second. Which baby now? Baby of the house nwaanyị forget about that. Oh baby na nwaanyị baby na nwaanyị so baby forever. Money anọtara aka maka onye nke a pụrụ so money anọtara aka Mrs. Obenuju ndị a na-efo Obi my second daughter onye nke anụma bụ nke ise anyị na-enye ya nwata ogogbo anyị Nwachi ịmara m na anwụ afọ ahụ Nwachukwu n'aka na nke ise nke na-anọrọ nso nke nọ bụ nke gbara akwụkwọ na Christmas nwa bụzi American citizen mana ọ na-ejekwa n'abata nke isii ọdụdụ nwa onye nke a bukuru ọ nọ Canada ọ gụchago natakwa so Ezinne bụ nwa izi nke ịbụọ kere onye Ezinne tọrọ Uju Bekee Uju Bekee so biko ndị be anyị nke bụ eziokwu bụ na agba chịkọ and anyị na-abịa n'isi njedebe na edemede taa nke ndị oyibo na-akpọ interview ụnụ afụgo n'ihe na ịkpọ ihe ị na-eme ihe ọ bụrụ ihe maka na ndị Igbo tụrụ inu welu sị na aka aja aja na-eme gịnị maka na ụtọ ndụ bụ na ndụ ọ bụrụ n'ọnwụ onye lụọ onye